nnọọ gị enyi anyị na GCK kwa ụbọchị, nnọọ na ihe omume nke ụbọchị nke taa na mgbasa oziọma GCK. Ọ bụrụ na enwe nnọọ ndị a bụ ndị na-adịghị ata anụ, ha adịghị ata azụ, ọ bụ naanị mkpụrụ osisi na akwụkwọ nri ka ha na-eri nnọọ. Ị ga-ahụ na ọ bụ ihe hịara arụ mgbe ị na-eche ozi ọkụkọ nke a haziri nnọọ nke ọma n'iru okenye nwoke, ị ga-ahụ na ọ gaghị asị mba. Mana ndị a bụ na ha bụ ndị na-adịghị ata anụ, ha adịghị ata azụ, bụ naanị akwụkwọ nri na mkpụrụ osisi ka ha na-eri. Ị ga-ahụ mgbe ị na-eche nke a n'iru ha onwe ha adịghị anabata ya, n'ihi na ha onwe ha bụ ndị na-adịghị ata anụ nke ha ji wee na-eri azụ. Otu a ka o si dịkwazie mkpa na nwa nke Chineke kwesịrị ka ọ mara ebe ọ kwụ, ka ọ mara ihe ọ kwenyere. Ọ kwesịrị ịbụ onye ga-anọgidesi ike, nọsie nnọọ ike n'ihe ahụ ọ kwenyere, na-ekweghị ka ihe ọbụla wee kpụgharịa ma wee kpọpụ akọ na uche ya. Onye dị otu agaghị ekwe ka ihe ọbụla kpọpụ uche ya. Ọ ga-ekwenye n'ihe nke ọ kwenye, kwunyesi ike n'ihe nke ọ kwenye. Tata anyị ga-aṅa ntị n'ozi nke na-akọwa ndụ nke dị n'ime Kraịst. A ga-agọzi gị dịka ị na-esonye. Akwụkwọ Galeshia isi nke 5 ka m malite na amaokwu nke 4. Akwụkwọ Galeshia isi nke 5 amaokwu nke 4. Ma ndị nke Kraịst anyị Jizọs kpọgidere anụ arụ ha n'obe, ya na ọchịchọ ọjọọ niile na agụụ ihe ọjọọ niile dị na ya. Gịnị ka ọ na-ekwu? Ndị nke nọ n'ime Kraịst, ndị nke bụ nke Kraịst, ndị wereworo ndụ ha nye Kraịst na-ewepụghị aka, na-enwe ihe ọbụla na-emetụ ya aka. Ha ewerego ndụ ha nyefee Kraịst. Gịnị ka ha mere? Ha akpọgidego anụ arụ ha ya na ọchịchọ ya niile na agụụ ihe ọjọọ niile. Ma chetakwa, nke a pụtara na mgbe mmadụ chegharịsịrị, ị gaa otu ebe, ịgbatị aka gị, ịgbatị ụkwụ gị, ka e were kpọgide anụ arụ gị n'obe n'ebe ahụ. Ihe ọ na-ekwu na amaokwu nke 9 n'oge a, amaokwu nke 19, ma ọrụ niile nke anụ arụ pụtara ihe, nke dị ka ndị a: ịkwa iko. Etu a ka esi akpọgide n'obe: ịkwa iko, adịghị ọcha, ịkpọgide ya n'obe; ịgwọ nsị, ịkpọgide ya n'obe, amaokwu nke 9; ikpere arụsị, ịgwọ nsị, ịkpọgide ya n'obe; ibu iro, akpọgide ya n'obe. Ya na ndị niile bụ ụmụnne nke ịkpa asị, n'ihi na ịkpa asị adịghị eguzo sọọsọ ya. Iwe, ihe ndị a niile, ihe ike, ihe ndị a niile, atụmatụ ọjọọ niile megide nwanne gị na ndị agbata obi gị, ihe la ka ị ga-akpọgide n'obe. Ịkpa iche iche, ibu iro, ịkpa asị, ịṅụbiga mmanya ókè, ihe ndị a, amaokwu nke 1. Ịkpa asị, igbu mmadụ, ịṅụbiga mmanya ókè, ije egwu abalị, obere ihe ije mee mmemme dị na ya, obere ihe ọbụla eme ememe oriri na ọṅụṅụ ụwa. Ịkpọgide n'obe, o were sị ya na ihe dị ka ndị a. Ịbụrụ onye a mụrụ ọzọ, ya na ihe yiri ihe ndị a. Ị gaghị achọ ka mmadụ ọbụla na-amagide gị, na-esogharị gị. Gịnị kpatara iji eme nka? Gịnị kpatara iji eme nka? Ihe ndị a ihe a ga-akpọgide n'obe. Ọ bụrụ na ị nọ n'ime Kraịst, o wee sị, nke m buru ụzọ gwa unu n'oge gara aga, dị ka m gwara unu n'oge gara aga, na ndị na-eme ihe ndị a agaghị eketa alaeze Chineke.
akwụkwọ ndị Rom isi nke 8 amaokwu nke 12. Akwụkwọ ndị Rom isi nke 8 amaokwu nke 12. Ya mere ụmụnna, anyị ji ụgwọ ọ bụghị anụ arụ ibiri anụ arụ ndụ. Amaokwu nke 13. Ụmụnna, n'ihi na asị na anyị na-ebi ndụ dịka anụ arụ, unu ga-anwụ. Ị na-ekwu na azọpụtago gị, emego gị ị bụrụ onye ọfụ n'ime Kraịst, bụrụ nwa Chineke. Mana ọ bụrụ na nkwupụta niile ndị a, ọ bụrụ na ị na-enye aka ọgba dị etu a, ị ka na-ebi ndụ dịka anụ arụ si wee chọọ, ị ga-anwụ dịka onye mmehie, lakwa n'iyi dịka onye mmehie. Mana ọ bụrụ na unu sitere na mmụọ nsọ were mee ka omume arụ nwụọ, wee mee ka omume anụ ka isi niile rudata, ka anyị mechie anya. Nke a bụ oyere gị, ka e wee wepụ ọbụbụ ọnụ na ikpe na amamikpe nke ikpe. Ọ ga-eme ka ị nwere onwe gị. Ị ga-enwere onwe gị pụọ na akọ na uche gị, nwere onwe gị pụọ n'obi gị, nwere onwe gị na akọ na uche gị. A ga-enwe udo n'obi gị. Ọ ga-enye gị ezumike. Ọ bụrụ na ị chọrọ ya, ka o wepụ ihe na-ebute mmehie, ihe mmehie na-amụpụta, ihe ọjọọ na-eso mmehie. Ịchọ ka o wepụ ya, amamikpe niile na ikpe niile gbasara akụkọ niile na ndekọ nke eluigwe gbasara mmehie gị. Ịchọ ka o wepụ ihe ndị a, welie aka gị elu. Nzọpụta ga-abịara gị. Chineke gọzie gị n'ebe ọ bụ ihe dị ebube. Welie aka ahụ elu, ma bịa n'akụkụ aka nri m na n'akụkụ aka ekpe m, iji obi gị niile wee na-eweli aka elu, iji uche gị niile wee na-eweli aka elu, wee chọọ ka ewepụ mmehie gị niile. Dị ka ọwụwa anyanwụ dị n'ọdịda anyanwụ, Chineke chọrọ ka o wepụ ihe na-ebute mmehie na ntaramahụhụ nke mmehie n'ime ndụ gị. Dị ka ọdịda anyanwụ si dị anya n'ebe ọwụwa anyanwụ dị, etu a ka ọ ga-esi wepụ mmehie gị n'ebe ị nọ. Na ị ga-abụ onye ga-eso na ndị a ga-agbaghara mmehie, na ndị ọ ga-eme ka adị ọfụ, na ndị ọ ga-eme ka ndụ inwe ndụ ọfụ, na ndị ga-enwere onwe ha. Ka ị were soro na ndị ga-enwe udo n'obi gị, wee nwee ọṅụ n'ime ndụ gị. Ị chọrọ udo, ị chọrọ ọṅụ. Ị ghaghị ime ka gị na Kraịst dị n'otu n'oge awa. Welie aka gị elu n'oge a. Ọ bụrụ na ị na-eweli aka elu, guzo n'ụkwụ gị ebe ọ bụla ị nọ. Ana m ekpere gị ekpere n'oge a. Nna, n'aha Jizọs, ana m ekele gị n'ihi onye ọbụla nke chọpụtara ihe kpatara ọbụbụ ọnụ a ji bịa na ndụ ya, ntaramahụhụ na nsogbu gbasara mmehie. Ha wee na-ekwupụta, ha wee na-echegharị, ha wee were ndụ ihe mmehie ha, arụrụmala ha na mpụ ha na ihe ọjọọ ha na-enyefe n'aka gị. Ana m ayọ, wepụ mmehie a dịka ọwụwa anyanwụ si dị ya na ọdịda anyanwụ, n'aha Jizọs. Nye ha mgbaghara n'oge a, nye ha udo nke ndụ n'oge a, nye ha ọṅụ nke nzọpụta n'oge a, nye ha ndụ ọhụụ nke dị na mmadụ ekere ọhụụ. Mezuo ọbụragodu nzọpụta na ndụ mmadụ niile, n'ebe a na n'ebe niile. N'aha Jizọs dị ukwuu ka anyị kpere. Eme m dara ụda. Ma chetakwa, Kraịst ewepụgo ọbụbụ ọnụ ahụ. Anyị ga-abịazi na nkwekọta na ya. Ewepụgo ọbụbụ ọnụ m, ewepụgo ọya m, ihe niile bụ nsogbu m ewepụgo ya. Kraịst abatago, ọgwọsọ abata. Kraịst abatago, ọlụ ebebeta. Kraịst abatago, nnapụta abata.
dịka anyị ga-ekpe ekpere na nkwekọrịta. Chetakwa, mụnwa na onwe m ana m ele anya ka agwọ gị, gị onwe gị na-elekwa anya ka agwọ gị, eluigwe chọkwara ka agwọ gị. Ihe anyị na-ele anya ya, anyị ga-ekwupụta ihe anyị kwupụtara ka anyị ga-enweta. Ọ dị n'ebe ahụ. Were aka gị bikwasa n'ebe ị nwere nsogbu, welie aka nke ọzọ enu. Ikpuru isi, kwere na anya ị ga-emepe, ị ga-afụ ụzọ. Ị bụ onye gwọrọ n'ala, kwere na ị ga-aga ije. Nsogbu ọbụla na ịyaba ọbụla nke ị na-agabiga, a ga-ewepụ ya. Abalị a ga-abụ abalị akụkọ ọgbụgba ama nye gị. Ị dị njikere? Eluigwe dị njikere nye gị. Nna, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi na anyị maara na Kraịst emezugo ma wepụ ọbụbụ ọnụ niile, wee pụọ na ndụ mmadụ niile. N'ihi Chineke anyị na-ekpe, anyị na-ebibi ma na-ala n'ihi ọbụbụ ọnụ niile na nsogbu niile na ndụ onye ọbụla n'aha Jizọs. Ịyagba nke ekwensu ọbụla, wepụ ihe niile n'oge a n'aha Jizọs. Dịka ị gbagharagoro mmehie ha, gwọọ ọya ha niile. Mepee anya ndị kpuru ìsì ya na ndị ogbi ka ha nụ ihe, ka ndị ngwọrọ kunie gaa ije, ka ihe niile zara aza, ka o si na-arụ ha pụọ n'oge awa, ka ihe aza na akpịrị ka ọ pụọ n'oge a. Ntaramahụhụ nke mmekpa arụ nke onye iro, onye nwe ana m ekpe ọya niile, ntaramahụhụ niile, mmekpa arụ niile, ka ewepụ ya n'aha Jizọs. Ọya ahụ tagoro ọjị na-arụ onye mmadụ ọbụla, ihe ụfụ niile tagoro ọjị na-arụ mmadụ ndị a, wezụga ya n'oge a n'aha Jizọs. Ọya ekwe ngwọta, ana m enye gị iwu ka a gwọọ ya n'oge awa a n'aha Jizọs. N'ebe ọbụla n'oge a, Chineke, gosipụta onwe gị, gosipụta ike gị, gosipụta nnapụta gị, gosipụta ihe ịrịba ama gị n'ebe ọbụla anyị nọ. N'ebe a, n'akụkụ ọbụla, mezuo ihe ịrịba ama gị na ndụ mmadụ niile n'oge a. Anyị ekele gị n'ihi na emeela ya. Emezughị site n'eluigwe, emezughị n'ime ndụ anyị, emewo ya. N'aha Jizọs ka anyị kpere. Onye nwe anyị emego ya. Tụlee onwe gị, nyochaa onwe gị, ị ga-afụ ihe ịrịba ama n'ebe ahụ.